Ị bịara nga mbụ? Mbọsị m bịa, ibuturu m. Emere m gị interview? No, no, no. Network na-enye nsogbu that day. Ibutu m Ị that nweele day. network now? Yes, sir. Dewe phone ahụ gị laa. Okay. Tupu m edewe phone m. Jesus. Ọmụaka bịara nga abụgharị ịbọgara m otele achị ọchị, ịbọgara m otele na-achịghị ọchị. Ọmụaka bịara nga were otele gị abụgara m elee ihe iji ejighị m pant black iyi. Eh? No, I'm not showing my pants. It's knicker. I was putting on Elee ihe one iji ji short. pant ahụ iyi n'ike? I didn't. Knicker can you? Knicker ka iyi? Yes. Knicker can Onye you? were ụkwụ, onye were ụkwụ tụsa dị ya? Knicker can you? Eyo mpa. Ele onye were ụkwụ tụsa na tebụl ahụ? Ọ ma ọ nwanne m nwaanyị. Tọnụ si agbanyụọ phone ahụ o ji dị ya, phone ahụ o ji awatch ka m si agbanyụọ ya na. Ọ film ka ọ na-ene na ọ bụrụ gị ka ọ na-awatch. Lewe anya na that place. Enweghị ike gị ga-ayiri skirt, skirt, skirt ga-eme ike gị ajọsụ n'ọgụ si na ewu ewu nwa mpanta. Ekwughị m okwu gị na-achị gị ọchị. Mechie ụkwụ gị ahụ, mechie ụkwụ gị ahụ. Kwuo otu ụkwụ ya dị, nwecha ụkwụ ndị gbaghị ọsọ ahịa, nweghị ezigbo ụkwụ. Ụmụ nwaanyị ibe gị na-enwe ezigbo apata ụkwụ. Yes, get out of this place. Don't think I'm joking here. Good evening. Good evening, sir. Ị dị afọ ole? I'm 23. I'll be 24 very soon. Ọmụaka sụgara English? But I'm, Ọmụaka sụgara English? I'm in 20. Ọmụaka bịara nga bịa sụgara English? Sorry. Ọmụaka bịara oya, spell ọ I am 23, spell it. I A M T W O T W E N T Y T H R E E. Ị hụrụ otu ara gị si nọrọ nnọọ ka flag Naijiria dara ada? Ị hụrụ otu ara gị si nọrọ nnọọ ka flag Naijiria atọtụrụ atọtụrụ, ritụrụ arịtụ? Bịara nga weligere armpit elu, ekege ekege rope n'isi, ekege rope n'aka. Ọ Bịara nga dara. eweligere armpit elu, ekege rope n'isi, ekege rope n'aka. Oke iji nga mere mere mmiri abi iji ebe a mere mmiri. A edebe m ya, ị ga-asị m ndo. Sorry. Dewe phone a na gị lara m azụ. Were phone ahụ ga ebe ihe dị gị dewere m phone n'ala gị lara m azụ. Ị bịara nga agbere iji gwa unu na-enweghị respect. The way you present yourself in public and in where somebody is talking to you matters, how you are. Ị bịara nga agbere m aka n'ukwu, asị gị la azụ gị egbe gị aka n'ukwu bịa lara m azụ. Onye riri eri, ịkpọla n'ara, ịkpọla n'ara, ịkpọla n'ara. You want antenatal gown? Atakwanụ m gị iyiwele na antenatal gown iji agbere m aka n'ukwu. Onye riri eri, eprepare iwala iteke in mụọ ọhịa iji bịa nga mkpụgo ka gị gbere m aka n'ukwu. Wepụ aka ahụ ga-esi anyụ amamịrị, wepụ aka ahụ ga-esi anyụ amamịrị. Tọọ n'azụ gị, tọọ n'azụ gị, gaa front. Tọọ n'azụ gị, m sị gị gaa front. Tọọ n'azụ gị, gị gaa front. Were reverse bịa, wepụ aka n'azụ gị, gaa front. Were reverse bịa. Gagori front. Bịa, enwere akwa e mere n'azụ gị? Enwere akwa i yi n'azụ gị? Mba, nwere. Ee. A na-acover azụ efe gị, ị na-enwe akwa ị na-eyi cover azụ gị? Ee? Eh? Ọ efe. Gịnị mere ara gị ji wụsara ụta? Ọ wụsara o. Gịnị awụsara? Ha? Gịnị awụsara? Come front here. Ọ nipple bịara nga bịa nọrọ. Mama. Ịma wepụ aka ahụ imege n'isi gị, wepụ aka ahụ imege n'isi gị, nwa bingo. Ma ahụ eze gị. Gịnị ka ị na-arụ? Nye m na-alụ. Isi m hụ ahụ eke m, Chineke akpọghị ọkụ. Gịnị ka ị na-arụ? Chineke akpọghị ọkụ gị, sị m hụ. Abụ m soja, I'm a soldier. Ị sị? I'm a soldier. Ị sị wee I'm a soldier and I'm a student pharmacy. No, interview me like interview ah, amara m asụ Igbo ọfụma. Interview me like other people, you understand? I'm not in uniform, so you can do. Our sister. Our brother. Our sister. Our sister, aha gị wụ gịnị? I'm Chidimma, abụ m Chidimma. Chidimma onye, our sister. Eh? Chidimma Okeke. Oh. Ewu soja ka ọwụ. Bishop, Bishop, interview me like others now. Ị sị gịnị mere? A sị m gị mee m interview ka otu si eme ndị ọzọ now. Ọ normal thing, mee m interview ka otu si eme. Our sister, welcome nna. Amakwara m, ama m na ọ gị nwa. Ama m na ọ wụ unu ahụ. Ji ụmụ ole? I'm not, I'm single. I'm not giving birth yet. Were n'Igbo na were n'Igbo ka m mee gị interview. Okay, amụbeghị m nwa, anụbeghị m di. Our sister, ka ebe i si na-anọnyere anyị? Anọ m Lagos, ana m alụ ọrụ na Lagos. Ana m alụ ọrụ na-agụ akwụkwọ na Lagos. Oh, like m na-ekwu na Gwanụnụ m Wee bịara nga. gwanụnụ m Wee bịara gwanụ m nga ihe ị mana na-agwa ndị mbara gị mgba mgbe ị bịara hia. Gwanụ, hey Jizọs, gwanụnụ m otu i si agwanụ m ndị mmadụ nwere amamonye ibu imam Enweghị ihe m na-agwa ndị ọzọ na-awụkwu ụta m your life, in your live stream, I won't use it. I don't even have time to, like, it's just normal thing. Our sister, mba, akwa m bịara hia, akwa interview ka m mere gị na akwa ya ya ihe m gwara ndị ọzọ ka m gwara gị hia. Agba m ihe na-emezi ka mba, ihe m mere wụ mụ na mmụọ m na-eche ha. Ngwa, chọọlụ m chọọlụ m chọọlụ m chọọlụ m oya, find me a responsible somebody. Our sister, chere nụ rube, just mecha the interview na Okay. wepụ aka n'ọnụ ọ. Okay, sir. Adịkwa m ụkwụ adịkwa m mma, awụkwa m oliso. Our sister, nne gị na nna gị ọ dị ndụ? Yeah. Ha dị ndụ. Our sister, ị wụ onye ebe? Abụ m onye Anambra State, Idemili North. Ebe na Idemmili North, our sister? Abatete. Ebe na Abatete? Ọbụ ịrọ ọbụ. Dewenụ camera. Oye, lee, mụọ mụọ. Okay, edebego m ya, edebego m camera. Na ya edebela m. Mba, ọwụ gị, mba, ọwụ gị wa ka m tigere mkpu. Etikwere m gị mkpu, Edebela m ọwụ camera, mmụọ. edebela m camera. Mba, ọwụ gị nwa ka m tigere mkpu. Mba, mba, mba. Ọwụ gị nwa awụ, ọwụ gị eweli iwe jide ya n'aka. Jide ya n'aka, ọwụ gị nwa. Amaghị m mgbe o ji pụọ m n'ahụ. Jide phone n'aka, mba, ọ na-abịa abịa. Ọ na-abịa abịa, sị m gị na ọwụ, awụ, just jide phone gị n'aka, eweli iwe. Ihe na-eme ma awụ ihe m na-amaghị, just jide phone gị n'aka. Ọ na-abịa abịa nnọọ. Ejidela m. Oh, Chineke nna, respect kwa n'onwe gị this man. Our sister, ụmụnne gị ọ dị ole? Enwere m six, adị six. Our sister, kwe mana ihe a m mega ebe a ga-aba na social media niile and Ama no m. removal of video, no removal of video. Ama m. M gaa n'iru? Yes, sir. Our sister, iji alụ ọgụ n'okporo ụzọ? Iji ata arụ? Mba. Ị na-eme ọdịnala ka ị na-eme ụka? Ana m eme ụka. Our sister, enwela onye egbe eluigwe gbagburule n'ụlọ unu? Mba. Ị na-eshi ushi? Mba. Ị na-abụ ụbụ nri? Na-agba. Ị na-abụ ụbụ nri? Ama m ama m ihe i kwuru. Ị na-ewu ewu onye? Oh God, ọbara Jesus. Iwu onye iwu onye akpịrị? Mba, mba. Atala ahụ gị na moto mbụ? Mba. Na barrack unu ebe ahụ o tere gị ọfọ ndị isi unu? Hmm? Mba. Na barrack unu ebe? Mba. Atawa gị ji anya ahụ? Na anya arụ. Ee, na anya arụ. Ma atawa gị? Mba. A na-ata gị? Mba. Eh, shout at me. That's the logic of it. Shout at me. No, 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 no. Shout at you. Bishop, Bishop. Our sister. Iyikwara nna m o. Ese? Asị m gị Si n'ihi m onye? nna m. Nyere nna gị. Eziokwu. Nyere nna gị. Yes. Yeah, I mean your facial expression, your physical expression. Mana ụdị ekwu okwu ka gị nwa ahụ. Ụdị ekwu okwu. Ịchọwakwala m, ịchọwakwala m, ịchọwakwala m o. Ịchọwakwa ịchọ unu unu na unu unu na-achọkwa m okwu o. Unu na-achọkwa m okwu o. Sorry. Ọkwa interview ka ebere unu na-achọkwa m okwu o. Unu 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 etuwele m. Unu unu niile etuwele m o. Unu niile etuwele m o. Enwela mgbe ị gbarala ara? Mba, agbabeghị m ara. Ị ji ahụ aka n'ike eshi n'imi? Mba. Enwela mgbe ị merela nwaanyị na nwaanyị? Mba. Elee ụdị nwoke ị na-alike? Okay. Is it in terms of physical appearance? Sorry. M na like onye dị caring, like, and onye Sir, sorry, is it or in terms of Them the physical appearance or done them. Gwanụ m na shout at me, gwanụ m shout, gwa m ka mara ihe m ekwu. Oh. Na genotype Gwa m gị na done them. Done them. Agwa gị n'ihi mpa m. Genotype So ị gị. na-agwa m okwu, gwa m Genotype okwu gị. ka Genotype gị done them. I'm AA. Blood group gị. I'm O plus, O plus positive. Kpọọ phone number gị. 091 33. Ịwọchịchala ya, ịwọchịchala ya kwa kwa izu ole ike ịwọchịchala ya, mana ị mana ị dị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agba gị. Ịwọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agba gị ọkụ. 091 33 40 75 83. Biko, achọrọ m sorry sir, can I say something? Achọrọ m onye nọ outside o. I don't like distance.